Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Asị m ka chi taata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Asị m onye isi anyị na-awa aja ya were nke chụọ. Onye fụrụ anyị cheta nwa ya nwụrụ anwụ, asị m na ọzọ ya anwụ. Asị m nọ n'iru ka anyị ga na-aga maka na mmapụ ada egbu awọ. Asị m ihe ọma dị n'ihu ya dara anyị. Asị m na nwa eze bụ eze na nwa agụ ama atanata ahịfịa. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome ka ụwa were anya ha wee fụ. Asị m na ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ anyị apụ anyị ama na ọ pụgoro anyị ama na anyị akpacha ihe ejecha nata maka na ọkụkọ na-akpacha na ajọ ofe ma na anụ na-abụ onye nwe elu. Ọ sị na anyị si n'ife na-afịa ife anọ na ntị ka anyị gara na ọ ya emenata anyị n'ihu. Anyị si na ihe ọjọọ dị n'ihu anyị ga-anọ n'azụ, ọ dị n'azụ anyị ga-anọ n'ihu, ọ dị n'ihu na azụ na anyị ga-anọ n'etiti. Anyị ga na-ejere obodo na-anara obodo. Asị m na ndụ anyị ga-adị. Onye echecha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asịrị m egbe bere ugobere nke si bie ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m kwukwa ya. Asị m na anyị ga-adị ka abụ ana na-anọ n'ọnụ ihe ọ ya eri achọrọ ya bịa. Asị m na anyị ga-adị ka ichoku na-anọ n'ụlọ ugbere ya na-azụ n'afịa. Na anyị ga-adịkwazị ka agụ nkwọ na-abụ ihe ọ bụla emụọ ebute ihe na ọ ga-ebuterịrị something kama ọ ya ebute obute afịfịa. Yes. Asị m onye sị na ife anyị na-eme ama enwe isi, si were isi onye ati ka ife anyị na-eme wee nwe isi. Ise. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple nke dị na oraifite. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụ m onye isi nchụaja na Odinana restoration prayer ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị n'ụbọchị taa bụ continuation of total liberation, the bandage force. Na ime ịkụziri gị ihe gbasara distortions in the Bible and lies against ọdịnala Igbo. Nkụzi anyị na-akụzi kịta bụ nọ in series, mana ọ ka inwe gị ghọta ihe ị kwesịrị ịma maka na onye amara ya nọrọ ebe esi n'ozu na-agba ọchị ibe ozu osi n'ụkwụ ma ọ ebe sọ dị abido. Anyị wee kwukwa na-ekwusi ike ihe kwuru akwụkwọ Hosea 4:6. Lack of vision and ignorant who greatest disease. Because na ọtụtụ ndị mmadụ amaghị ihe ọtụtụ ihe, ha na-emegharị mistake. I keep saying it, what you don't know is only a mystery to you and not to all. Anyị chọrọ ka anyị mepee gị anya ka ịghọta ihe ozizi ụgha dị iche iche na okwu asị dị iche iche ekwuru wee kwugide ọdịnala Igbo na some fabricated stories in the Bible. N'isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taata bụ na-agba nke ịbụa. Akọwagoro gị ya. Anyị macha ọkwa dị mkpa ibido ịkọwakwu ya na-agba nke ịbụa n'ebe anyị kwụsịrị na lecture gara aga. Echefukwara na anyị na-akwado aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee. Nke ọnwa Mee a ga-ebido na May 8, last year for 14 days, kwụsị na 21st. Na ya bụ 21st yanwa efi ka anyị ga-eji wee mechie cow, ka anyị ga-eji wee chụọ aja mgbogota ụbọchị yanwa. Emesịa ya saraka agaba n'iru. N'ụbọchị a ga-achụkwa aja dị iche iche.
ụbọchị ahụ oke ọfọ anyị ga-apụta. Ọ nkwado ndị dị iche iche a ga-achụrụ àjà mmụọ dị iche iche, ma ndị a ga-egburu egburu, ma àjà dị iche iche. So ọkwa na ị chọrọ ka iso na ndị a ga-achụrụ àjà nke aka mkpa, echaachị m na WhatsApp. Ọkwa na ị chọrọ iso na ndị a ga-achụ àjà nchịkọta nke a ga-eji efi wee mechie. Ụbọchị oke ọfọ ji apụta, anyị ga-eji gwa ọfọ dị iche iche n'isi ndị enyi anyị and all my children all over the world. Ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Mgbe anyị ji eme festival Ugochi tubelu na temple, a na-celebrate the consecration of the temple. Oge anyị ji erota mmụọ dị iche iche dị na temple, mmụọ na-apụ apụ. Oge anyị ji erota ihe eji na nchegbu, ya nakwazi otu Igbo na Ijele na arụsị ndị ọzọ niile dị na temple, ndị anjelu nke Chukwu, ndị na-eji oru na-eji Igbo. Mmụọ na-eweta ihe ọma dị iche iche. Oge a ka anyị ji eme ihe n'arụ ọbụla, mana nke arụ a ga-apụ nnukwu iche, maka na anyị chụọ aja 14 days ya akwụsị na 21st. Ebido na that 21st ya nwa rigbo ife, chụba aja, mewesara aka wee ruo n'abalị 21st, continue kwa na 22nd. A ga-enwekwa ndị egwu dị iche iche. Great feast ka ọ bụ, a ga-enwe ndị egwu dị iche iche, mmọnwụ dị iche iche ga-agbakwa na 22nd. Ndị live band ga-anị ya, ọtụtụ ndị dị iche, carnival kind of. So ebe ọ bụla ị nọ na Nigeria, you are invited. Ịbịa nwa ọgwụ afọ anyị kwadoro akwado. Ọgwa ndị chọrọ isonyere anyị n'ụzọ pụrụ iche maọbụ inye nkwado n'ụzọ pụrụ iche, can still do so. Chat me on my WhatsApp 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite my YouTube channel name. Echeta na Facebook yuzuo Ugochi tubelu oraifite. Echekwana send the message na WhatsApp 08057837672. N'isi okwu anyị n'ụbọchị tata, ebe anyị ebido bụ lies in that book. Nke mbugoro na onwere any human work that is perfect. Yes, have that one in mind. Nke ọzọ bụ ya bụ akwụkwọ ndị ụka ọbịa bụ a kind of collection of lots of books. From some of the books we are carried over from the ancient books, then change the names. Echefuna letter bụ akwụkwọ ederede, lese agba ochie abụgo skru ịmago letu ọdịnala hene. Then mana agba ọfụ bụ letter. Example, St. Paul dere akwụkwọ to ndị Rome, na nke o dere ndị Corinthian, Ephesus, that is Turkey. Mana nke ihe ya amata bụ na onwere onye letter o dere to Africa, because ozi ahụ ha butere is not for us. Before oge anwa Jesus ha nọ na Israel, according to that allegorical story, Africa na-eme exist, and anyị maara chi nke ukwu a, so we didn't need it. And onye batara n'ozi a na-eburu ozi a wee bịa na Africa. Ọbịbịa Jizọs bịa na Africa bụ mgbe ọ gbara ọsọ ekie dịka obere nwa, infant Jesus, according to that story, wee bịa na Africa. Minus that, as a grown up, no, because that message did not come for us, because na anyị maara chi nke ukwu a. Ọhịa amata. Then that letter degasịrị ndị edegasịrị. Amara m ka letter edere ndị Rome, na nke edere ndị Turkey, ndị Asia, na ndị Europe. Africa excluded. Ga-esi bịa na-awa anyị isi na Africa, na-ebutere anyị nsogbu all over the globe. All ndị Africa bụ ya bụ religion n'isi, nkụzi ndị anyarị. Jee Europe, jee Asia, they all have abandoned those teachings because they didn't believe it's true. Onye a na-akpọ Robert Etiona was a printer in England. Onye nwa bụ onye created the New Testament into chapters and verses. He used the experience on nwere dịka a printer wee create into chapters and verses ka e wee ike na-achọta any particular thing achọrọ ịchọta. Ịghọtara ya? So ụfọdụ na-afụ data akwụkwọ ọ dịka asị na osi n'elu wee da, especially anyị bụ ndị Africa ndị eriri eri. Enwere a lot of holy books, if you don't know. Yes, that came from other bringers of the truth, bringers of light, other prophets, messengers of the Most High, the creator of the whole universe. There are too many.
So ekwuo holy book ị ghara ide eche na ya bụ akwụkwọ si n'elu dara ala ọ aka ọrụ mmadụ, and then nwere human errors. Ọ bụrụ na m weta the King James version and even Living Bible, or without the Romans version, I understand. Good news. Believe in me. Onwere some chapters and verses say the same meaning. I don't care for that here no akọlụ mmadụ. Example, onwere na ebe a sịrị ndị Catholic ya agwa gị na New Testament na asị Hail Mary full of grace. That is the greeting of Archangel Gabriel. I say Hail Mary full of grace. That is Catholic version. But Living Bible and I think King James or Living Bible, I say Mary, congratulations. Some of these English words, if I analyze, some had the meaning, but already cite were examples. Man, I check way for now, the meanings are not even the same. And my pinpoint with the human error. Man, of one day by any, I will have Buri and Isha, I say my outcome some say, or they can say that I will here. Bo akwụkwọ sine Chukwu okike si n'elu to that. Chefuzie na akọlụ mmadụ. Enwere lot of distortions here and there. Ka waga. Ihe ọzọ nchọrọ ịkụzi na ya akwụkwọ ndị ụka ọbịa gwara anyị na nna anyị mbụ Adam and Eve. My question bụ look at nkụzi na-ekwu na nke abụ nọ ka m pinpoint arụ some areas iweruzi ọgụgụ isi gị wee gbara onwe ha afa mara na ihe a ha gwara anyị ma eziokwu. You pass the judgment, because whatever that cannot stand before every logic does not exist. I don't believe in blind faith. Whatever I cannot, I believe in conviction. Yes, it must be logical. But asking me to believe what is not logical is fictions. And ask me to believe because of faith or because of dogma or doctrine is null and void. That is me. So I say in that story, saying na nna mbụ Adam and Eve. And ebe a na-amatụ the so-called Garden of Eden, between the Arabs, between the Iraq and Iran within that axis. Wait, I'm coming. I will show you some Bible examples. Now, we say now nna is mmadụ. So, ijeje na akwụkwọ Genesis, bidon I think from 2, but about around 4. Ị ga-afụ ebe a kọrọ akụkọ etu ya bụ ihe si wee mee si na Adam na Eve mụtara Cain and Abel. Cain and Abel. Na Cain bụ a farmer, while Abel bụ a hunter. E wee sị na Cain ji lelele na ụmụ ihe adịrọ wọdi wee chụọrụ Chukwu aja, Chukwu oke wee reject ya. Then Abel wee welu ezigbo anụ gbara abụba, ihe dị mma wọdi to present before the Lord. Wee chụọ aja, wee sị na Chukwu okike nabatara aja ya ọ chịrị. Ihe nchọ ka iweta ebe ahụ na Chukwu okike nabatara aja a chụrụ. Maka echi mmadụ wee kesa isi na ịchụ na aja na Chukwu okike a na-eri aja n'ọzọ n'aha Jizọs. Ịghọtara ya? According to that Genesis, n'ọkwa Chukwu okike nabatara aja a chụrụ. Ịghọtara ya? Maka na Chukwu uwe oji ọkụ eri aja, ọ na-eri aja. So ka mmadụ gara esi gị nwaanyị unu ji achụ aja. Wee chụcha aja, wee sị na anabatara nke Abel, anabatara nke Cain. Wee ji maka ihe a Cain melụ. Cain wee nwee mpịawa azụ, nwee ataramahụhụ maka ya bụ aja akparamagwa ịkwafu ọbara nke Chukwu okike na frown at it. Even bido na Old Testament till date. Anything concerning ịwọfu ọbara, destroy what you cannot create is allow before the Almighty Father, especially blood.
maka na any blood ọbụla akwafuru gị achụrịrị ọbọ, because human blood consists of the spirit, and in the word of spirit, that spirit of that person will say ask for vengeance. So mgbe nke a mere, Ken wee sị wee yọbasido na maka ihe emere, ihe a ya mere na ya amaghị na ntaramahụhụ na-esu ya, were kwuo na ahụ gụọ ya ụda ebe ahụ ekwuru na Genesis 2 gbara 3-4 ka ị ga-eja bụ stori. O wee sị na anya ọbụla fọrọ ya ga-egbu ya, kwuo ihe niile, lament ya ihe niile ọ lamentịrị, wee jebe n'obodo Nod, NOD, wee ruo n'obodo a sị n'obodo ahụ ka ọ fụrụ nwaanyị nke aka ya. Ajụjụ wee bụrụ, ọ bụrụ na stori ya nwa ndị ụka ọbịa, that allegorical story bụ true, ada gwara ya na nne na nna mbụ anyị nwere bụ Adam and Eve, and mgbe a gwara anyị nọ mgbe Ken gbuchagoro Ebel ka Adam and Eve mụta Set na ndị ọzọ, ịghọtara ya? So mgbe ahụ Ken pụziri n'iru Chukwu wee jezie na asị nọ na Eastern Garden of Eden, kere onye Adam na-ekwu, Ken na-ekwu maka ya, ndị anwa ọ gosiri, and for the fact na ọ gbara aha obodo anwa na obodo ahụ obodo Nọd, ihe ọ pụtara na o nwere ndị bi obodo anwa wee baa ya afa, ịghọtara ya? Obodo a dị eme exist, we never have a name outside the Garden of Eden, maka na Adam and Eve ebiri gị wee site ya wee nwee afa. So n'obodo ọbụla mmadụ bi n'obodo na-aba obodo afa, enwere ike izu afa ndị nwe obodo anwa ma ọ ndị isi bụ ụzọ bịa early arrivals wee baa obodo aha. Ihe ọmụmatụ, mgbe Ken jere obodo ahụ wee mụta nwa nwoke, nwaanyị ahụ akpọrọ aha ya, ịghọtara ya? Ha kpọrọ afọ ya n'akwụkwọ ndị ụka ọbịa, maka na akpa afọ ya eteresiala lineage ya, then o wee mee ha expose na Adam na Eve abụrụ nne na nna mbụ mụrụsara ụwa niile. That is my argument. Adam na Eve na ọ bụ nne na nna ndị Europe enwere ike iwe eziokwu, maka na my own research na-akọwara m na the Africans are the first son of God. Ihe a bụ lecture for another day. Yes, he might be deceived ma ọ bụrụ na ichebe because of development. But I can tell you that first university was built in Africa. Call all the great philosophers, the Platos, name them, the Platos, the Aristotle, all this is, they schooled in Africa, don't you know? But what is normal with them is that they will come to Africa, take what belongs to Africa, go to their place, and they make it look as if they are the originator. Aristotle studied in Africa and took the knowledge to Athens, Greece. Athens is in Greece. And they established it there. Or this casino, the Athens or the Greece people are the great minds of philosophers. No. All great philosophers schooled in Africa. You can do your own research. Now, mana why had you hide there the real parents' identity and name of that woman? Nobody not. I can tell you that that woman might be from African descendant or anywhere. But I can tell you that Africa has been in existence even before the Europeans. You got that? Nke a bụ ihe kwesịrị ịma. You got that? So o nwere ike ihe ha ji wee hide the identity and parents of that particular woman Ken ga-anụ na obodo Nord. Might be na equal the parents ya, no maybe no from African descendant, or may he expose that no one other race maybe exist. Maka na obodo obodo dị ya si nọ na obodo ahụ na eastern part of Eden, because the world geographically that time
bụ east west ka eji amakara atụ ya maka na obodo asabara anya nke obodo ọbụla inwebezi nem nọ ndị mmadụ na-ebi n'obodo a na-ene ya afa. Ewee sị na Ken anwa na nwaanyị anwa mụtara otu nwa nwoke wee baa afa nwa Enoch. Go and read it, is there. Mgbe ọ bachaziri nwaanyị anwa akpọrọ afọ ya mụtara ya nwa nwoke kpọọ ya Enoch. O wee sị na Ken ahụ wee baa aha obodo nwa ya anwa aha obodo anwa baa ya Enoch. Go and read it, is there. So ifụnọnụ afa mmadụ ka eji wee bagasị aha obodo dị iche iche maọbụ ihe mere n'obodo dị iche iche maọbụ mmiri dị n'obodo dị iche iche ka eji aba ihe obodo afa. Ị ghọtara ya? So as the word na-spread, ọ na-agbasa. So ihe chọrọ iweta ebe a bụ na enwere some stories ekwuru the truth ihe merenụ. Now ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị, yes, mepee anya gị ka ị ghara ịbụ onye riri eri, sapa anya gị ka anya saa gị. Ọ bụrụ na mmadụ sị gị na the whole mankind on earth is descendant of Adam, share is a lie. Ka m jụọ ajụjụ. Ọ bụrụ na the whole mankind, the whole human beings on earth, we are descendant of Adam, why is it that the genes and the other blood analysis of the Asians are different from we, the composition of blood and DNA of we Africans are different? Why? The scientists, ndị ọrụ ahụike, ndị ọkachamara, ihe abụọ challenge to ụnụnwa. Kedu ihe unu ga-agwa anyị kọtalụ na ihe enwere ọya ndị na-aya? Enwere some race bụ na ha na-aya cataract, glaucoma and whatever that is much in Africa. But they got to some race, that is never their problem. Because of the blood composition and blood content and DNA. You got that? It was called the everyday, it was called the Asians, the Europeans. Everybody knows, even now, that the Asians live longer and other things. So, ajụjụ nwere ọ bụrụ na asị gị na ofu nne na ofu nna, kedu ihe kpatalụnụ na blood composition of all those races differs? Then achọrọ m ka ngaba deep na nghọta mụ gbasara creation of man. Ka we lecture for another day. I don't can mepe anya ka iwe jụwa questions. Stop being a fool. Stop being onye riri eri. That is so blindly. So ndị eriri eri ndị ụka ọbịa blindly without asking questions. You know what I mean? Onya can actually put a stop to. Ask questions. Any obubere ọbụla na-asị oge ajụ na questions that you swallow everything by faith. What neputaba? No really ka achọrọ iri. And the greatest thing I emego will iri front and back. Ọ gwa religion a ka ngwa ka mmepecha agha anya. Ije na agba ochie. Agha nwe m ike ịrụta the quotation now na agba ochie. Ọ na-ekwu gbasara the Queen of Heaven. Gosi na agba ochie ka na agwa gị ha. Na-agwa gị na enwe Queen of Heaven. Yes. Etu aka esi dị na akwụkwọ ndị ụka ọbịa. Wee na-ajụ eziokwu na-abịazi na agba ọfụ the primordial queen. Because the Almighty in his as a divinity, as divine, not his own throne. The throne of the Almighty can never be shared with human spirits. Human spirits cannot even withstand the heat and radiation of light from the throne of grace directly with the Almighty Father. They can't. Even Moses, it cannot even withstand the radiation of the sun. That is so talking of human beings sharing the same divinity is not possible. So when divine throne, now about the primordials.
enwe the primordial queen. Then Baratawazi onwezie ma all the thrones. Even na akwụkwọ ndị ụka ọbịa na ọkọwara ya na-enwere ihe anọ dị ndụ nwee 24 elders nwee the thrones. Ihe niile na department of powers. Ahụhụ ụbọchị nkọwara nkụzi kwa ndị mmadụ na earthly governance is the prototype of what is happening in the spiritual. The head of state is the head of state. When you ask God punish you, don't understand how things work. God Almighty can never descend so low. Na George Ijoma, na George Ngozi, na George Chukwuemeka. He can't descend so low. On his throne, both human and non-human praises him. Whether you know or you don't know, but they return glory to him, with the creator of the whole universe, the unmovable mover. But you know what happened? And was Rondangelu Chukwu, entities of powers. Ndị a niile bụ ndị ụka kpọrọ ha na-enwe 9 points of angels, 24 elders, ihe anọ dị ndụ, and rest of them, the throne and everything. Etu a ka esi nwee the primordial queen, the throne of the queen. So ihe niile adịbụ in existence, even na agba ochie ekwu maka the queen. Now, the agba ọfụ ndị ka ndị Romans wee kolobie the queen. Ekwuburu na agba ochie even before the BC n'okike ụwa, even before the advent of New Testament, the AD, that is after Christ. Now, hey kolobigi now, sizie na that queen a na-ekwu maka ya wo na Mary wuzi nne queen na onye nwa mụziri Chukwu. A na-akọgasị ụmụ akụkọ ndị ka akụkọ a na-akọrọ ụmụazị. Kolobie tie the queen. While the queen, the throne of queen have been in existence even in the Old Testament. But in the Old Testament refer kwuru maka that queen. Ịghọtara ya? So ị na-achịkwa ka efu some errors ekolobi na human input. So achọrọ m ka lecture nke taa too ogologo too much maka na agwa gị na-enwe series ka i wee nwee ike digest ya ihe m kwuru. O too ogologo too much ichefuo ụfọdụ ihe ndị I raise today, digest them. Tomorrow will be another day. I will come. I ga-ekuzigide wee bata na New Testament, even both the force and fear, because their work is to create fear. Even the fear ha created by egwa na-enwere ihe dịka hell. I will explain everything, because even the New Testament, the English version of Bible, they say that Jesus died and descended into hell. Go and read it in the Bible. Use English language, English Bible. He said that Jesus died and descended into hell. Kerebe hell aneku. Hell bụ anini. Hell bụ anini. And what he had to ebe nwelu lake of fire. You got ya? Jesus died and descended into hell. Go and read it in the Bible. That is the word used. So when they call hell, don't be thinking that hell is one kind and one ebe Chineke mepere ọkụ. Any now the fictions. Anyway, fear ebe mmadụ nọ. You got ya na akwala gị. The highest thing that can happen to any human spirit is facing the eternal damnation, expurging their name from the book of life. That is total annihilation. That is expurging your name from the book of life, meaning you are no longer existing as human being. That is onwe nkuburo na onwe biye ahụ. That is after you were allocated time given to you, you exhausted it, and at the end of the day, you never matured. After exhausting the time allocated to you, you face the total damnation. That is onwe biye. That is the expurging of your name from the book of life. That means you are no longer existing as a human spirit. That is the highest thing that can happen to any human being. Do you get? Now, Obrona, for tomorrow we continue where we stop. But I talk, I am exposed of those falsehood lies against our Odinana. Odinana Bozondo, the way of living of people, is a movement. But I know Odinana Bozondo, what on the all the way of Almighty telling human being how to live their life in order to be worthy, to be called a child of God. Ọ bụrụ na ị chọrọ ide nweta message anyị na-akụzi kwa ụbọchị, jee na my YouTube name is Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite, ma ọ bụ gaa na Facebook Ugochi tubelu oraifite. Ọ bụrụ na ị chọrọ ka a gbaara gị afa miri emi ma ọ rụọ ọrụ mmụọ dị iche iche,
ichefukwara isendịra anyị meseji na 08057837672. Nerecha vidiyo atụsara ya ndị ya dụnụ ya gazienụ.